Yvonne Neme Chifu Chidi Simon Obima Onye kabuku nuru agu Nnewi Ogbefi nwa Chinemelu Ojimote mogo bia fumanya Akenelu gbani di mani sobili Ononuba Nnewi Ononuba Nnewi Ezi mmadu bilikwa Ononuba Nnewi Ononuba Jamini Akena tumetu gbani di ma Ogbefi nwa Chinemelu ni sobili Ezi onyenoma tochukwu Chief Chidi Ogbefi nwa Chinemelu Asine ezigbo mmadụ adịrọ fechanụ Chief Chidi Simon Obima Ogbefi nwa Chinemelu Ononuba Nnewi Germany Ononuba Nnewi Ezi nwa si aka bụ ukuru agụ Nnewi wepụtasịanụ Managing Director Cheapest Group of Companies Dealers of Cars Aka na-ele ụgbọala dị mma dị iche iche maka ịchọba ụgbọala dị mma chọba Cheapest Motors yi na-ezigbo dozi akụ ịbụ Deaconess Mrs. Uche Obima Osodieme nwanyị ọmanụ Mrs. Ifeoma Felicia Obima aka Ifi Fashion Lagos Afomulodogwu Chief Chidi Simon Obima Ononuba Nnewi Ononuba Germany Isobilibo Oyalimabe Wele babe Jide babe Tinyaka nisi Ibanyo funu Wele babe Mweza bia Wele babe